mmụọ na isi ọkpa mmanwụ apịa ego mmụọ na-agakwa anyị nọ na kamera maka mmụọ a na-ekwu ka mmadụ mmụọ na isi mmụọ nwanne m ọkụ mgbanya Izuchukwu agha izu ụka bụ ọfọ ike gwụrụ ka ọ gịrị na-emebeghị eme ogbe oturu ugo nwoke tete ndị kụrụ mgbe aja akpa ihe egwu ọ gbara gara mmụọ ọkụ mgbe ajara ezigbo mmụọ a ga-asị gị anyị nọ na kamera ezigbo mmụọ ịma mmọnwụ ome mmọnwụ na-eke esi eme mmọnwụ ịmara mmụọ a na-ekwu ka mmadụ ama nke isi ekwuzi ka odowu gara abụ chisi n'ike ezigbo mmadụ ụmụnne m daalụ nọn